nakwanụ nwaanyị dị ime ji ife ka alat wee je na-ego ndị mmadụ ife ndị be anyị bịakwanụ ka unu furu ka ime si wee mebie n'ime afịa maka na ejidere ya uche ya bụrụ na ya eti ife bifo mara ife na-eme ime wee mebie o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Benin City na nwaanyị unu fụrụ ebe a na ife ọ na-alụ ụbụ ọ bata ebe ndị mmadụ na-ele afịa ogocha agha afịa onye ufe ka alat ogocha agha afịa onye ufe ka alat onya ka a na-akọwa na ọbọdụ taa bụ izizi o menye bụ ife na ọbọdụ ebuo onya ka ọ bịakwala otu mgbọsị wee jee na shọpụ nwaanyị ụnụfụ kịta ji ya aka n'azụ wee jee gobe ife gocha wee jezie ka ọ pụọ merụ nwaanyị ife ka alat nwaanyị wee sị ya na ego abataghị na akaụntụ ya na ya nyekwana ya ego ngwa afịa ogorie bifo mara ife na-eme nwaanyị anụnwa nọrụ na shọpụ nwaanyị wee tibe mkpu onufuru ebe ọ na-ebe akwa na sị bịa nyere ya aka na sị bịa nyere ya aka mana nwaanyị ogori ife ese ndị ọdịa nwaanyị na-ebie na oyi enyegodi ya ego ya ka ọ na-ekwu ife a ụfọdụ uche nọ n'ime ahụ eme na strateji o ji agha aghụghọ o jikwa na-ezu ndị mmadụ ochi ka ọ na-emezi ife a ka ụfọdụ ndị mmadụ pụta wee sị na fa ama nwaanyị a na ọ bụ ọrụ taa ka o mebe n'ife ọ na-eme n'ime afịa na omegofanya na ọ na-eji ife ka alat wee bịa na-egofe ife ọkwọ ntu anụnwa ka esi wee gbakọsizie aka ọnụ maka ime anụnwa ọdụ onwedo onye chọrọ inyere ya aka n'ime afịa ka ụnụ marazikwaghị onwekwe ndị nne nwaanyị chọrọ inyere ya aka ka ama na ọ ya amụ nwa ka ime a na-eme ya ka ọ n'ime ahụ eme ya maka na ajọ ife ya akọvagwo ife niile o meta na ọ bụrụrị na ọhọ ndị mmadụ na nwaanyị unu furu ogolo afịa ka ọ chọọ dere ịma ife ọ chọrọ ime ya nya ọ ndị mmadụ nọ na-eji ya na ya emerụ na ya ahụ ma onye tinye ya ife unu n'anya unu ya afụ ka o si wee kpụrụ ya n'akwa ewepụnata m ụfọdụ maka ndị nwe ihu akwụkwọ ka fa ghara ichekwanụ n'ọgụ na mgba mana nya bụ ife nọzi ọdụ ka ọgụ na mgba ka o si wee kpụrụ ya wee gbujebeziere ndị sekuriti nọ n'ime afịa nwaanyị erutekwa na nke ndị sekuriti wee nọrọ ebe ahụ wee na-etikwa mkpu na-ekponye akwa ya enu na ime na-eme yo na ime na-eme yo mana nke a na fa egosi ozi anya n'ihu akwụkwọ ka nwaanyị sikwana wee mụ nwa mana a na-akọwa n'eziokwu na ime na-emekwana ya bụ nwaanyị andị na ọ mụziri nwa ebe ahụ amazi na oruru ụlọọgwụ wee mụọ ka ọ mụziri nwa na nke ndị sekuriti eburizie ya wee jebe n'ụlọọgwụ na-afụgwa ka nne nwaanyị dị ka ya si wee machaa mma wee were akpa asịsa wee kwara ya akwa na ka nwaanyị dị ime si wee na-etefe onwe ya ule unu enwere ike ịgwa nkịta na ọ bụrụ na oho n'ime ọdụ kịta anụnwa ụnụ amụghị na ife anyị emie n'ime afịa na ọ dịghị ịka akọ ịnọkọta ibiriachi ibe ụkpọbara afịa maa mmiri maa anwụ wee jee gote ife ịpụtazi iwere ife ka alat na-ego ya ife iwere ife ka alat goo ya taa goo ya echi goo ya nwanne echi kedu ka o ya esi wee kwụ ụgwọ shọpụ ya ka o ya esi pụtakwa wee gbawa afịa ọ bụrụ na ọha ime ọdụ ife a ka akụ ya n'ime afịa ife anya akụ ya akụcha ya anya ọfụ ụzọ pụta na ọ bụrụ na fa ya ekonye ya taya moto wee mụnye ya ọkụ ma ọ taya baskụl ebe ahụ wee mụnye ya ọkụ ịdị ime ibulu afọ ime na-ezu oshi nwa ya amụzi ka ife ọ ya abụ deri nwa amama ka anịnị gịnị ka ị ya amụ n'elu dịka isi o mere ịpụ ije na-ezu ndị mmadụ oshi wee na-ele ife igota na-eme isi ndị ijezizu oshi na shọpụ fa ejide bankị ụgwọ fa na-aga n'iro fa na-eche ka fa ya esi wee kwụ ụgwọ fa ji bankị gị nwa abụrụzie nwa ori ikene Chineke na ọ bụrụ na ọha ime a edoghị ama nke isi na anya aka adụ kịta nụnwa ihe ebula afọ ime iwere eje na-ezu oshi ọ bụrụ na ọ nwere onye obi ọ kpọpụtara ebe a kịta agba agha ọkpa n'afọ ma ọ mụnye gị ọkụ ma ọ kụọ gị ife ọ ya akụghị dapụ ndị mmadụ asị na afọ ajọkọ onye ahụ na nwaanyị dị ime na nwatakịrị amụọ na nne ya na-ezu oshi mana agụbụ nne ya bụ ife chọrọ ka e were maka wee megide nwa ibu n'afọ ekenekwa m na ị nwere ọkụri na onwe ebe ọka abụ bụrụ ka ijere ochie anụnwa iche na faya enwefe kpojerughị ndị sekuriti ofu ụkwụ faya agba ị nọrọ ebe ahụ mụọ ya bụ nwa ozugbo